Hosanna dịrị eze dị ebube, gị onye na-achị eze ruo ebighị ebi. Ndị mmụọ ozi nke igwe ha na-akpọ isi ala, ha na-asị nsọ ka Jehova dị. Ewo, ọ dịghị onye gị na ya na-achị eze ga-adị. Ọ dịghị onye gị na ya na-achị n'eluigwe. Ọkaka ọkaka eze ịdị ebube, aha gị juru eluigwe jụwa. Ụmụnne m na ụmụnna m, ihe a bụ oge amara. Abụ m onye ozi Chineke a na-akpọ Chris U. Ibe. Achọrọ m iji ohere a wee share ya the word of God with us. Amakwara m ọbụlarị dịka ị ga-aṅa ntị n'okwu Chineke n'ụbọchị taa, ị ga-abụ onye a gọziri agọzi. Tupu anyị eme nke a, ka anyị kpee ekpere. Ezi Chineke, anyị ekele gị, gị onye mere ka anyị dị ndụ taa n'ụbọchị taa. Ana m asị ọbụlarị dịka anyị ga-anụ okwu gị, ka okwu gị bụrụ ihe ga-abụ ngọzi wee nye anyị, ka ọ bụrụ ihe ga-agba anyị ume. Nara ekele Chineke n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Gị onye na-ege m ntị n'ụbọchị taa, ọ bụ na ị nwere akwụkwọ nsọ, ọ ga-amasị m ka imepe the book of Matthew isi nke 5. Okay, ka anyị gaa na Matthew isi nke 11 amaokwu 27. Ọ sị, nna m nara ihe niile nye m n'aka. Ka m gụọ isi 18. Ọ sị, bịakwutenụ m unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebokwara ibu dị arọ. Matthew 5:11-28. Come unto me, all ye that are labored and heavy laden, and I will give you rest. Ọ sị, bịakwutenụ m. Bịa bụ ọkpụkpọ oku. Ọkpụkpọ oku ọ bụghị naanị ọkpụkpọ oku nke nzọpụta, ọ bụ ọkpụkpọ oku nke nwere onwe. Jizọs sị, bịakwutenụ m unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, unu ndị ebukwara ibu dị arọ. Ibu ahụ nke a na-ekwu okwu ya abụ Chineke boro ya mmadụ, ọ bụ ibu nke onye iro boro mmadụ. Ibu ahụ sitekwa na Genesis chapter 2 na Genesis chapter 3, mgbe mmadụ nupụrụ isi mmehie ma megide Chineke. Chineke wee gbado mmadụ azụ. Site n'ụbọchị ahụ, mmadụ wee buru ibu na-agagharị. Ibu ahụ wee bụrụ ibu nke mmehie, ibu nke ọchịchịrị, ibu nke ihe isi ike. Mmadụ na-adọgbu onwe ya n'ọlụ. Mgbe Jizọs bịara n'ụwa, o wee hụ ndọgbu n'ọlụ nke mmadụ na-adọgbu onwe ya, hụkwa na ibu ndị mmadụ bụ na-agagharị. O sokwa n'ihe metụrụ Chineke n'obi. O ji wee sị Jizọs ọkpara ya, si gaa ka ị nwụọrọ ndị a ọnwụ. Ịgụọ John chapter 3 verse 16, akwụkwọ nsọ mere ka anyị mata na Chineke hụrụ ụwa n'anya, o wee nye ọkpara ọ mụrụ naanị ya bụ Jizọs Kraịst, n'ihi na onye ọbụla nke kwere na ya ga-enwe ndụ ebighị ebi. Mgbe Jizọs bịara, o wee sị anyị na Matthew chapter 11 ebe anyị gụrụ n'ụbọchị taa verse 28 ya, ọ sị, bịakwutenụ m. Bịa, ọkpụkpọ oku ka ọ na-akpọ onye ọbụla. Ọ sị, bịakwutenụ m unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị na-achọ inwere onwe unu mana ọ naghị ekwu unu, ndị na-achọ inyere onwe unu aka mana ọ naghị ekwu unu. Ọ sị, bịanụ, ọ bụ naanị m pụrụ inyere unu aka, ọ bụ naanị m pụrụ ịtọ unu n'agbụ. Bịanụ unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, unu ndị eboro ibu dị alọ, aga m ebupụ ibu ahụ, aga m emekwa ka unu nwere onwe unu. Ya mere nwanne m nwoke na nwanne m nwaanyị, gị onye na-ege m ntị n'ụbọchị taa, in case you are carrying any form of load, ọnụ nwere ụdị yoke ọbụla dị n'olu gị, gee ntị. Jizọs sị, buru ya bịa, aga m ebupụ ya. Ndọgbu n'ọlụ a nke na-adọgbu onwe gị, ọ sị, aga m eme ka ị nwere onwe gị, aga m atọ gị n'agbụ. Ekwensu oji gị na-agbara bọọlụ, oji gị na-egwuri egwuregwu. Ekwensu ojikwara ngwa ọrụ n'ụzọ ọbụla. Jizọs sị, buru ya bịa, aga m atọ gị n'agbụ. O nwere ihe ị chọrọ ka Chineke mere gị, ọ sị gị bịa, aga m emere gị ya. Ndụ ọbụla ọ bụ, n'ihe ọbụla ọ bụ nke ị na-eme, ọ dị ka ị na-adọgbu onwe gị n'ọlụ n'ime ya,
ọ dịghị ka ọ ibu arụ ka ọ bụ. Chineke si na nnwere onwe gị dị m n'aka. Nnwere onwe gị bụ naanị m ga-enye gị ya. Come unto me, all ye that are labored and heavy laden, and I will give you rest. Ịmakwa ihe bụ rest? Nnwere onwe. Nnwere onwe. Mgbe ị nwere onwe gị, ekwensu agaghị eji gị egwu egwuregwu. Mgbe ị nwere onwe gị, ọ pụtara na Jizọs abatara n'ime gị ma biri. Mgbe ị nwere onwe gị, ọ pụtara na ihe ọbụla nke ị na-eme ga na-aga n'iru. Let's take for example, na ị na-azụ ahịa ndị ahụ anaghị aga aga. Jizọs sị, bịa, buru ahịa gị ahụ bịa, busa ya n'iru m, aga m eme ka ọ na-aga aga. Maybe ọlụlụ di na nwunye gị anaghị aga n'iru mgbe ọbụla gị na di gị anọ na-akụ ọkpọ, anọ na-alụ ọgụ, ụmụaka na-ebe. Jizọs sị, buru ọlụlụ di na nwunye gị ahụ bute ya n'iru m, aga m eme ka udo dị n'ezinụlọ ahụ. Ele anyị nwekara na ụmụ ndị na-enupụ isi, ndị na-ebi ndụ na-adịghị mma, ha na-aṅụgharị mmanya, na-agagharị, na-aṅụgharị igbo, na-agagharị. Ọ bụrụ ihe na-ata gị ahụ, bụrụ ihe na-eri gị nri n'ahụ. Jizọs sị, atagburu onwe gị n'ahụ, bụrụ ihe a bịakwute m, aga m eme ka ụmụ gị bụrụ ndị ga-enwere onwe ha. Ọ bụrụ na ị bụ onye sinsi ị gachara skuul, onwe gị ọrụ ị na-ahụ, ụtụtụ ị pụọ, abalị bata, ị na-echekasị onwe gị na-asị, kedu mbọsị m ga-enweta ọrụ? Jehova sị, buru mkpa gị ahụ bute ya n'iru m, aga m eme ka ị nwere onwe gị. Come unto me, all ye that are labored, all. Unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ. Nwanne m nwoke na nwanne m nwaanyị, ihe a bụ oge amara dịrị gị. Ihe a bụ oge amara dịrị gị. Iburu mkpa gị niile butere Chineke, ayadaba. Iburu mkpa gị niile butere Jizọs, ọ ga-ebupụ mkpa gị niile ahụ. I'm feeling the power of God now. Somebody, you are hearing the sound of my voice as I'm talking to you now. Every yoke and burden on your neck, Jehovah ebupulaya. I'm feeling the power of God locating somebody. You cannot be hearing my voice and remain the same. It's not possible. You can, by the oil of God upon my head, site n'otite mmanụ nke Chineke tere m, ana m asị mkpa ọbụla, ibu ọbụla, yoke ọbụla nke dị n'olu gị, nke dị n'isi gị, ana m asị site n'otite mmanụ a, ịbụ onye atọrọ agbụ a n'ụbọchị taa. Ịbụ onye nwere onwe gị n'ụbọchị taa. Site na amara Chineke n'ụbọchị taa, nwanne nwoke, ịbụ onye nwere onwe gị. Jizọs sị, bịakwutenụ m, bịanụ. Ọ bụ naanị onye ga-atọnwu mmadụ na-agbụ gasị onye ahụ bịa. Ọ bụ naanị onye ga-ebupụ ibu mmadụ gasị onye ahụ buru ibu a bịa, mma ebupụrụ gị ya. Onye na-agaghị ebunwe ibu gị agaghị asị gị bute ibu. Onye na-agaghị atọnwu gị n'agbụ agaghị asị gị buru agbụ gị bịa. Ọ bụ onye ga-atọnwu gị n'agbụ ga-asị gị buru agbụ gị bịa. Ọ bụ onye ga-ebupụnwe ibu gị ga-asị gị buru ibu gị bịa. Ọ dị ka otu a m dị na mbịa m buru ibu na-aga n'ụzọ, nwa 2 years asị m, Daddy, let me help you carry your load. It's not possible. Ọ gaghị ebunwe ya. Mana m hụ a giant, onye kam maybe 10 times taller and bigger than me, whom can be ibu, olu ma na-agbaji ọsị m, nna bute ibu a m ga-ebunwe ya. I will trust him ma buru ibu a bunye ya. Ya mere n'ụbọchị taa, Chineke bụ onye pụrụ ibunwe ibu gị. Jizọs bụ onye pụrụ ịtọ gị n'agbụ. Jizọs bụ onye pụrụ ime ka ị nwere onwe gị n'ụzọ niile. Ya mere dịka ị na-anụ okwu a, ọ ga-amasị m ka itinye n'ọlụ. Ya mere ebe ọ bụla ị nọ, mechie ya ka m kpere gị ekpere. Ezi Chineke dị ndụ, ekele gị n'ụbọchị taa. Mgbe na-asị, ọ bụlarị dịka anyị nụrụ okwu a, ana m asị ka otite mmanụ nke na-atọ agbụ, otite mmanụ nke na-ebupụ ibu, ka ọ zọkwasa n'elu isi ndị gị n'ebe dị iche iche. N'ụbọchị taa ka ha bụrụ ndị ga-enwere onwe ha site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Amen. Ama m na ịbụ onye a gọziri agọzi. Tinye okwu a n'ọlụ, buru mkpa gị niile, buru ibu gị niile, busara ya Jizọs. Ọ ga-eme ka ị nwere onwe gị. Otite mmanụ nke na-atọ agbụ, ọ dakwasara gị n'ụbọchị taa. Ka Chineke gọzie gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.